a na-ekwu adị ya nwaanyị atụrụ ime mkpuke. Adị ya nwaanyị ebe adị ya nwaanyị ji mụ nwa bụ na hospital akwụrụ 26,000, ya nwajela n'ebe akwụrụ 12,000. Ọ sị bụ ka ya busiela afọ ime ma ihe a na-eti ma ozi ya na-eje sọsi a na-asa afele si a na-esi na ụmụazị lisi nnefe atụkọla afele ụmụazị ịkpara osimiri n'afụsila anya ịmaghị nọlo o merokwa ego gị, ọ marọkwa ụzọ be nna gị, ọka afọrọkwa papa gị for the first time. Ọ sị bụ ọkwanị ahụ ya wee mụọ nwa ka a jebela ụlọ ọgwụ ya mụrụ nwa by 1 o'clock. Ya wee kpọọ ya sị na ya amụgo nwa, ọsịa na ya ma na ị ga-amụrụ nwere ife ọzọ ị na-alụ na ịmụ nwanụ ya ma na ị ga-amụ ya sharp because na ya nọ n'ụlọ na-eche mgbe ime gbagotere ka wee jee mụọ nwa duto na-enweghị experience. So ya lụ n'ụlọ ọgwụ mesịrị 30 minutes ya mụọ nwa ka kpọrọ ya gwa ya na ya mụrụ nwa sị na ya ma na ị ga-amụ n'aka ọlụ gị ka ọ bụ ịdị ime mụọ nwa. Ọsị m nne nwa ya mụrụ by 1 o'clock na mgbe di echi wee bịa. O si nọ 6 o'clock nke mgbede ka o si nọ 9 o'clock mgbede bịa gbagbala aka na abụọ wee bịa wee lute na nwa ya mụrụ ebuka ka ọ sizikwanụ na nwa ebuka cha ka ọ sizikwanụ na imekekwa ọsịsọ ọkisi enyi ogote flawa omenetene ịka asịkwa ọbịa n'ebe ya anya sị nwaanyị ka ị mụrụ ya sị anyị wee na nwoke ka a chọkwanụ na nwoke ka a na-expect mana nke ọ bụ na nwaanyị ka ị mụrụ anyway. This girl sị m na ife afọ ime ejere wee dọrọ ya too hard bụ na nke a mụrụ amụ na ejere antenatal until 9 months almost before ya wee mụọ ya bụ nwa because na enwere ego nwere onye ya ga-akọrọ. Mami ya nọkwa na village ọrụ ugbo ka ọ na-akọ. Sị m nne ndị na mami ya dukwe nwa nke izizi ya mụrụ before ya wee pụta gbakwa ịghọtago. Hai ya wee gwa nwoke si na ya ga-anata ụnọnụ ọtọ na ojewelu n'ife omedebe bụ na ọ kwụrụ ụgwọ ụlọ ọgwụ jewelu onwe ya nata from hospital ya nọsi 2 days before tie wee bata o 1 day nwa ya nwanyị ntụma ọ ga-akpọ diọkpali ya broda ọkpọ onye afịa diọkpali ya wee kụọ nwa ihe ọkụlụ ya ihe ọkụlụ dị small girl ya wee jekwuli ya wee sị anya nwakwana ya nwa next time na atọsi m ụlọ mana ide akpọ m ntị nke iji akpọ m mama na ọ bụrụ iwu na nwa m ga-akpọ gị broda ịghọtago. Sị m ọkwana ya wee sị mami ya na ọ bụrụ na ọ bịa ọmụgwọ na ọ ga-edo nwa afọ wee na maka fe ikugburu ya nwa ka ọ bụrụ sọsọ nyanwa. Sị m ọkwana ya akụkọ nke ị ka nọkwala o. Mami ya wee bịa wee nọba nọsịa na ihe oge olu mami ya bụ ofu rapa sachet nnu na-atọ na ofu magi anya bụ ife o ji si na ọ ga-eji wee do mami ya ụlọ wanyị na o nwere ego ọ fụrụ na akaụntụ ya one day jụọ onye nwere ya sị na ego mami ya 300k o buru ya bụ ego luo tata na ọka kwụsịrị ya. Kekwe n'ife a ga-eme na o nwere ife a ga-eme na ife a ma ebunye were ego na ego ya na-esevu nye ma wee jegolu mami ya ife nyesie mami ya wee naba wee ya anazi wee kpọrọ obele nwa afọ wee na ọ sị m nne na ihe a na-agwa anyị ha na mami ya na-akọ ọrụ ugbo ọ kọtara isi o wetelefa ọ mata garị o wetelefa ihe ọbụla omena o wetelefa arize mami ya. Why still this man na-emegbu ihe ọ na-emegbu ya. Ọ sị m ọkwana ya o wee nọgide wee sị ya after 5 years na ihe abụ 5 years ya na ya na-abụ bio ya ga-anụ nwaanyị ọzọ. Ya wee tinye anya na mmiri ọ bụrụ na onwegokwe another girl onye Abakaliki kwe ya na ya na-abụ na-akwụ ọ na-esekwa ibongi ma ọtụbago nke afọ ime again wee sị na ya ga-eje nụ ya wee sị ya kedu ife ọ na-anụrụ ya na nkwa o kwere ya na ọ chọrọzi ịnụ ya sọsị na maka karakta ya na ya chọrọ ịnụ ya na nwere mgbe a ga-anụ ya na maka karakta ya na ọ bụrụ na ọ ga-ananya naba ya hapụrụ ya ofu nwaanyị amụọla ya nke nwa ihe a ka ọ nọ na-akọ. Ọ sị m nne na this man ekwerekwa na ya ga-enwe friend na this man ekwerekwa na relation ya ga-abịa na o nwere mmadụ achọta n'urie osisoli ọ nala ya fon osisoli onye chi ya enye ọ sị m na daga ya na kịta agwa anyị ọ sị na ya ga-anụ n'ogogoli ezigbo fon na asị na ọ na-enyelụ ndị mmadụ aka mana ndị ọ na-enyela aka wụ ụmụ agbọghọbịa ndị tụrụ ime mkpuke ọ bụrụ na ị tụrụ ime mkpuke
ọ ga-enyere gị aka mana ihe ọ ga-ala gị bụ Chineke meele gị ebele. Virgin Maria nyere gị aka. Ọ sị m ka ya besizila akwa nke afọ na-achọ ka ya nwụọ. Ya wee sị ya ga-ana befe ka ya je cool off. O wee kwelụ ya wee na wee lụọ befọsị n'ofu ọnwa ka ya nọ nọsịa wee sị ya sendịala ego moto ka ya wee nataba. Ọ sị ya na ya anọsigo ya nọzialụ be nne ya. Ọ sị m nne ya wee were ikpele na-eje ije na-ayọ nwoke a. Ụfọdụ ụmụ nwaanyị unu ya yọli agbogo onye ayọli agbada. Onye abịa nụrụ befe onye amara ya mama ya sị ya na ihe a bụ ekpere ya na-ekpe ka this man gara inye gị ego moto. Ị mana this girl yọgidelu this man ma gị yọtu onye okwela ọchị gekwa azụ je gbawakwa oru. This man a na-ekwu abụrọkwa onye be anyị o na onye one of this African ihe anụnwa na anyị nso. O wee bata Naija wee kwana wee na-alụ ana mebi ọ dị ọcha na ịmago na ụmụ nwaanyị be anyị anaghị izuzugari. O kwere ike ọ wụlụ ụmụ ihe anụnwa ndị tekagali ikwu maka na ọ sị m ekwu so many things maka na o nwere ike onye afọ nọ na peji m. Mana ọ bụrụ na ị nọ na peji m na-ege ife a ịlụla na fụ eze elu. Chukwu meela gị ebele. Nwa mmadụ ka idobelu na-afọtọrị. Ọ na-afụgodo nsị ya ị na-esi ya ibon gị. Ọmụsịa nwa ị na-esi ya ibon gị. Eke onye ife na-enye imere gị maka na ifugo na o nwere mmadụ. Ọ sị m nne na ọ kụkọtara ihe one day ya wee bunye nye wee tụọ ya n'ala wee kụbịa kụkatị afụ na ọ na-achọzi ọnwụ. Ya gwesị anya gbuo gị kịta ebe a nụnwa kedu ife ga-emenụ na bọsị afọ na fanọsi ala obosie nya apari ya niile nyanwa bosikwa onye nwa apari ya niile ịghọtago. Ọ sị m wee bidozie n'imegbu ọ na-enyezi ego ọ na-eme nke ọ na-eme nke a. Nwoke dị 60 something years ofu mbọsị ịkụ onye ife mgbọrọgodo ọ nwụrụ. Ebe ị ga-anọzi wee zụ ụmụ na-atọ bụ n'ime nga. I will not support that. Itinye ife maka na ịkaleke ya na ị na-ekwe na ọ na-eti gị ife before maka gịnị na ese na efule ya n'anya maybe maka ibon gị unu na-ese. Mana I will not encourage you itibe nwoke dị 60 something years ife ị ga-egbukwa ya o. Igbukwa enyi jee nga o afụfụ niile ịtala abụlụ n'efu. Adị m asị gị pụọ na di because danụ di. Leave that man before gbuo gị. Na be nna gị go and work take care of your kids. Yes. Kpọkwuolu nke ịmụrụ ya ahapụnarịa that child. Maka na o mere ego n'isi gị ife a bụ omenala Igbo. Ọ chọọ nwa afọ ya bịa ma ego gị. Ị na-esi dị isi n'ọkụ kọkwa mmadụ ka ịbụ. Ọkwa mmadụ mụrụ gị ofu nwa mmadụ ofu mkpụlakwụ dị n'ọkụ na-achọ ka o fuo na ị na-eme lọvụ mmụọ nne dị. Ọ sị bụ nne na mgbe a nọ na nke na ayọgidere ya mụọ ka esi eme keeki mụọ ka esi eme meat pie. Mụsịa yọkwa anya ọkwụọrị ụgwọ ya mụọ ka esi akwa akwa. What else do you want? Tinyela ọlụ ị na-enye mama gị ego ọ na-akọlụ gị na village. What else is your problem? Kedu ife bụ nsogbu gị? Kedu ife ị dị scared of? Na-asị gị na ya ga-egbu gị ya gbuo gị na o nwere ife ga-emenụ na ị nwere mmadụ na o nwere onye ga-agbatala gosi enyemaka. Ị nọla ebe afọ sị m na ịlọvụlụ na ọlọvụ ka iji wee nọla ebe afọ. Nwoke mụsigolu nwa mụọ nwoke mụọ nwaanyị atụba ime n'ezi na-ese ndị ọzọ ibon gị. Nwere ife ọzọ ma ịjụkwa m ibon gị masta. Ọ ma ebe ọ ga-abụ kpatụ gị aka ị nọrọ ọfụma. Si ebe afọ pụọ. Mama gị na-ayọ gị sị gị hapụ Kennedy's marriage ịjụ. Mgbe ị na-achọ ịbanye na ya ọ gwa gị agwa ịjụ. Ị natabie izu ike onye ọ ga-echigene ịjụ. So nwanne m kedu filo? Ọ bụrụ na ị ga-esie ihe a na-akọ na iwo m iwo gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere this lady aka iji ma ife ọ ga-eme. Onye ka nọlụ nkọ na agba odibo nke eji emesile onye ka nọlụ ebe afọ maka amụ ndị mmadụ ga-amụ ya o. Maka na ọmụgo ụmụ na-atọ bọsị egbuorie maka ya amụ ya amụ n'inyi. Ime mma ndị mmadụ ga-ekwu okwu. Ime njọ ndị mmadụ ga-ekwu okwu. No matter what, o nwere onye dị perfect. Nobody is. Mana olu na nke igbu ga-egbu tụmata nwoke emere ego gị. Manyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.